Maazị Alexander Ekweozo abụrụgo onye liri na ngwurube ha bụ agba na village Ụmụawụlọ na Kasụlọka South. Ya bụ mmemme akwamozu nke ya bụ Ekweozo bụ onye gbara afọ 84 malitere eji ajamasị malitere na St. Joseph's Catholic Church Ụmụawụlọ bebe Reverend Father Christopher Ezeonu kwuru okwuchukwu maka ndị ụka Kraịst ka ha were ohere ha nwere n'elu ụwa were ya wee kpọrọ ihe gosi ịhụnanya ma na-etinye oke nke ha maka ọdịmma nke mmadụ na ọdịmma nke obodo ka e wekọta oke aṅụrị ebi ebi n'eluigwe. Chukwuemeka Modele nwetara anyị akụkọ a. Mgbe ọ na-ekwu okwu n'aha ezinụlọ nwa amadi alagoro mmụọ, nwa ya nwoke bụ Maazị Ekene Ekweozo kelere Chineke maka ogologo ndụ o jiri chọọ nna ha mma. Ọ gakwaziri n'ihu wee kọwaa ya dịka nwoke hụrụ Chineke n'anya, jere ezigbo ụka ma tinyekwa ya n'omume ma werekwa ya zụlite ụmụaka ya niile, ma kwe nkwa na ọ ga-aga n'ihu na-eme ezigbo ihe eji mara nna ya mgbe ọ nọ ndụ. N'aka nke ya, nwanne ya nwoke bụ Maazị Azubike Ekweozo kọwara ya dịka nwoke na-achọghị nsogbu, onye na-achọ udo oge niile n'ebe ọbụla ọ nọ, ma na-anabatakwa ndị mmadụ n'agbanyeghị ma onye ahụ nwere ego ma ọ bụ ogbenye. O mekwara ka amata na ọ bụ ezigbo nwanne nyere ha bụ ụmụnne ya, n'ihi na o nyere ha ezigbo nkụzi ma nyekwara ha aka ka o kwesịrị. Ndị ọzọ bụ ụmụnne ya gwara ndị nta akụkọ okwu dịka Maazị Chris Ekweozo, onye ji ọkwa President General Ụmụawụlọ, nakwazi Maazị Charles Ekweozo, gosipụtara obi aṅụrị ha nwere na nwanne ha nwoke biri ogologo ndụ n'ụwa ma kwe nkwa na ha ga-aga n'ihu na-ebi n'udo na-emekọ ihe ọnụ dịka nwanne ha nwoke siri duo ha mgbe ọ nọ ndụ, iji hụ na ezinụlọ ha ga-abụkwazị nke ejiri udo, agamnihu na ịhụnanya wee mara, nke ga-apụtakwazi ihe na obodo ha bụ Ụmụawụlọ. Site na Ụmụawụlọ, abụ m Chukwuemeka Modele.